aya yogoyo, yogoyo, aya yogoyo, yogoyo, aya yogoyo, yogoyo, aya yogoyo, yogoyo, aya yogoyo. Ife meleme kanjibia, wogu meleme kanjibia, una baruzo were mba, ode ichimba mba wanne, onne. Ife meleme, okirikiri kana buku se, adari yenu, ojine bulo uye, adako yaku wanne, onne. Ife meleme, obulugo nyaturugo, oliloti panyango, ojiboko sisi na libo, ade ali akwada wanne, onne. Ife meleme, leki kwamoku, ijoku mobele du kube, utumiri na nudanana, katabi, oto bembem, maniri kutu holotono, ifunu kutu sato wanne, onne. Ife meleme, malivendi na sonso luba, yemeni vana na sonso, mako emi vana na sonso, ane itibunyo mo wanne, onne. Ife meleme, oria di loma, ndonyori anetelaga, wani izuloli neje, omugidi nsonso wanne, onne. Ife meleme, ekwekwa na nwanyi kwonunu, ebi makwa imanu ya no, maka obu no golu gofo, oge emekwa emeghe wanne, onne. Ife meleme, ime na ndị ọzọ na-eme, ị ga-etinye onwe gị na nsogbu, anụ soro enwe ọ ga-anwa Chukwu nwanne, onne. Ife meleme, anụ karịa na alụsị, ọ dị nwa ogbenye ka anya bụrụ osu, ibulu dibịa oke ego, ọ da-agba afa ma nwanne, onne. Ife meleme, ratata, ratatatata, go, ratata, ratatatata, go, ratata, ratatatata, go. Uchi, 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 go. Yogoyo, aya yogoyo, yogoyo, aya yogoyo, yogoyo, aya yogoyo, yogoyo, aya yogoyo. Mata bogo ebolego, onaba. Mata bogo ebolego, si yogo kwiro wanne, wanne. Ife meleme, emebe amalo odogwu kụrụ n'ọnụ, omume ka na-eme ọgaranya, adazi aza na wanne, wanne. Ife meleme, ogwuleze nyere ụmụnne ya, kedu ndị ga-eduzi ya ogbu efi, a na-esi n'ụlọ dịba mma, wee kwụba niile ọwanne, onne. Ife meleme, ime mma oni nọ n'okwu, ime njọ oni nọ n'okwu, ife ifuru mene n'ụwa, donasi ama na ọwanne, onne. Ife meleme, enyi m atụzi n'ụjọ, utilo n'ovive ga-egbu nwoke, ọnwụ bụ ụgwọ, onye ọbụla ga-akwụ akwụ nwanne, nwanne. Ife meleme, eti anya ọma eje ụka ekpere, eti anya ọma eje ụka ekpere, ewere ugo iri isi ike, ụgbalụ ka mmadụ nwanne, nwanne. Ife meleme, ije na ka onye na-afụ ọfụ, ọ ga-agbalili gị ofufe, bụ na onwere ife ọgwara, asị na ọgbara ife ọ na-eme nwanne, nwanne. Ife meleme, ma o nwere ife ọfụ ma o nwere ọ ga-agbalili gị ofufe, mana ịma dibịa ezigbo ọlụ, ada agbala onye ori aka nwanne, nwanne. Ife meleme, gezi agba Chukwu okwu bụ n'ekpele, gezi anyị ihe ife bụ n'ekpele, sekula na-akpọ ya, ọ ga-aza ya nwanne, nwanne. Ife meleme, ọsọ eluigwe ya na-agba, ọsọ eluigwe ya na-ekwu okwu ya,
bụ na na-eje ụka o ga-ejete n'ikwe ọgwanne ọnne ife meleme ọgwa leki nwe obeledu leki nwe obeledu leki nwe obeledu odonde leki nwe obeledu ichoku nwe obeledu oyi leki nwe obeledu okwoku onye obeledu leki nwe obeledu ọkwa mụ na ebe na ọgbọ anya mma leki nwe obeledu abalị aga ma n'ụmụ wee kwere ya ka o zuru ike o nwere ibe dị n'ime ite eji agwa ihe ọkụ ọgwanne ọnne ife meleme ị na-eme ibe ọjọọ n'obodo ị na-enye nsi n'aja te na ndị obodo amarọ obodo ma niile ni ọgwanne ọnne ife meleme ọkwa maka dị iji ego ije meli n'ịmụ nganga bụrụkwa onye ọ dịrị njọ tata ka ọ na-adịrị nje jọ nwanne ọnne ife meleme onye na-enwere ego tata onye owu ite na-eme ibe nwere ike apụta chi niile onye abụrụ udokwu nwanne ọnne ife meleme enwelu ndị kpala ego ma tata ova na yosi nne ya ejikwa n'uwe mọnụ ụwa bụ jonjolo ka ọgwanne ọnne ife meleme agbọghọra bibi na-ekwu itinye okwenye okwe nwoke ga-anọ onye agbọsọ ya gba ọgwanne ọnne ife meleme iri ego nwoke ịgba ọsọ fọya ma ibise dịchafe ekpuchi ọnụ ụtọ ụsa dịka ọda afụfụ ọgwanne ọnne ife meleme I love you bụkwa maka niile weta ego agbọghọ chọba dị yo ọyaba nwoke aka ọgwanne ọnne ife meleme otego nna ya agadi mma anyị ya obiko bikete na-enata maka ọnwa nwata na-ata ata nwawayi ọgwanne ọnne ife meleme ratata ratatatata ho ratata ratatatata ho ratata ratatatata ho ọkọ nwoke n'aka nwanya na-agbazi nwoke okwu ka onye nọrọ ya nwoke nwanyị na-enye nne ọ nọ n'ọgụ ma ọgwanne ọnne ife meleme isi bụ ka na ga-eri ọsọkwa gị onwe nnukwu ego ọsọ owu na-eme gị ibe ọnwa adajụ eze ọgwanne ọnne ife meleme ka iwe bụla ọkasị akasị ị na-eme ife asịsị eme na-eme chefuzie na ife nke ụwa gbanaba agharị na ọgwanne ọnne ife meleme a na-iji egbu mmadụ a na-enwe iji eme alụ anaghị iwe bi ụwa ọ ga-adịkwa iwe na ọgwanne ọnne ife meleme ife afime dị iwu biga emekwa n'ali ya gbanye maka osisi ejibe esu si esu ana ọgwanne ọnne ife meleme ị ga na-asụrụ nwaanyị oyibo nwoke m ikpetebere ego maka ọ bụ na ịkpata ego ya satụba ga-atọgwanne ọnne ife meleme
enye golu onye ọfụma enye gị ife mee enye ọfụma ọ ka bọzọ pụta echi onye achọbakwa gị ọgwanne onne ife mere eme no do many things at a time brother focus on one thing onye ji akwa na abọ n'aka amara oke na nwunye ọgwanne onne ife mere eme ịgbata ego nwanne m onye ọbụla abụla onye gị ma mgbe ị ga-eji m onye gị ohuza ga-asa ọgwanne onne ife mere eme a na-eri a na-aṅụ a na-atahụ a na-akụ ma erizi ego nwoke uri ya kwuo okwu ọgwanne onne ife mere eme anụ isi dị mma adaeji aga ọgọ ọba amụma se nwanne ụba na-egbu igwe ọgwanne. My name is Mr. Don Alekadesu. Can you talk about your age group? When it started and how old it is? Well, my age group started 1998. And, after our outcoming, we went into activities as required by the town. A lot of work and activities. So then after 25 years, it was 30th of December 2023, we had our 25th year anniversary, which was awesome because I was on top of it, not as much as I wasn't the chairman of the age grade. So we had a wonderful outing. And then subsequently, on 30th, after 1 year, on 30th December 2024, I was made chairman of the age grade general. Thank you. Thank you, sir. So please, can you talk about the age grade structure in Adasino? Well, the age grade structure in Adasino is done in such a way that certain age group comes together. And at the outing stage, they'll be given a name. Okay? So you find out at times 5 years, 6 years, 7 years, depending on the structure, we form one age grade. So meaning that people within that age bracket will be named one name. Like you have Obi-Wanne, ahead of Ofobi ahead of Igwedike, Igwedike ahead of Fadigo, and then Udobiko, then the latest, and then the people before us will have like 8 to 9 senior Obi-Wanne, and then so something like that. Thank you, sir. Why did you guys embark on this? Well, the medical outreach, the field medical outreach is part of my brain work. I had to do with Health Week. In July, sometime in July 2025, as chairman of the age grade, I declared state of emergency on health of our age grade members because there were so many untimely deaths, you know, and look at it that it has to do with our feeding system, our inability to be carrying out exercises and stuff like that, and then our lifestyle generally. So I made that point of duty to, you know, launch that free medical outreach to help our members to create awareness so that people will know what to eat, what not to eat, and then the type of drugs they should be taking and exercises. In fact, the kind of awareness to reduce the risk associated with the other side of life generally. So what about the women wing of your age group? Well, women wing, they have their own organization being headed by a woman. What we do is that most of our activities are done in conjunction with the women. So the women have their own activities, but when we have functions, we can come together as the same age grade, but they have their own leadership. So I am the chairman of
Obi age grade men women. So that medical outreach was a kind of organized. We wanted to limit it to Obi age grade, but I later thought it wise to do it, to also involve the whole town. And we had a wonderful, being sponsored by some group of organizations and friends of the food at the end of the day. Okay, so did you carry the women? Yes, some of the women were involved in activities as it affects organization that very day, like the pharmacists, the doctors, and but it was not in conjunction with the women. We organized it in such a way that whoever that is interested should come and add value from her own levels. So that is it. What about the prominent people, the